mmiri mmanụ
n'ezie na ọ bụrụ eziokwu nu oji moto eme ọgọ na oji unu eme ọgọ bilinu oji ngwa egwu eme ọgọ nu onye Nnewi nu mmiri gbado ugonu onye ji mala na-edo niile n'ọkwa egwu ka oji galesianụ nwanne mmadụ abụla ọyịnụ na nkwudoli na nye gazi ọgụnụ onye ga mụ na-ekwunu a na-enwe obodo enwenu ọnọ n'ụba na Nnewi ezi ọhịa anyị na-enye ndị Chukwu Olisanụ ekene ka anyị na-enyezi afọ mụlụ eze n'ụwa afọ mụlụ ọnọ n'ụbanụ rọlụ Ifeọma Obimma afọ mụlụ eze goro ibezienu ibe Chikwulekwunu isi ga-eji eze nụ ọkwanya Chineze wee jebezienu Ifi fashion na Lagos State gosi kalienu Golibe na Chukwu kwenye na tunu onye Chukwu nọnyelenu ife la dịkwa n'ime ya nụ ọwepụze dịbụ wasi adịghị onye n'ụwa egwu aka Chukwu na-edumini mmadụ goji batazie mụ n'isi na Germany oge n'ezie nwanne mmadụ abụla ọlị ma nchanụ ka na-ekwu Chidi Simon Obimma Oji moto moko Chairman CEO Shibes Group of Companies Dealers in all cars Miri Malugo Folia Kubezienu Oji moto moko Mili Malugo Maligo na wane madabulo yenu na ukudolu na nyaka jogu jebezienu Angole gadinu O malio nonobanu Leze na nyane malezi venu Ifa kwa give mwenwe nenu wa mama Mwajine melive Gidi gana bazu koso no wajeli ndo bodo jibirinu ibatazi obodo Emane welisi nwezi odonu manisi geje na nyakasi agati nenu wajebezenu Geluzi magalorianu Deaconess Mrs. Uche Obimma Osodie Mando Osodie menu agbala dị mma na akwụja n'ilu Gochala chanu lejenu walazi n'ojuju n'elu ụwa mama Ọnọnụba mmiri malugo jidekwa ihe Onye si emenu fụja n'ọbịa ka ekwezi akwọna ya Oji mote mọgọnụ ọnọnụba Oju na-emọgọnụ ọnọnụba Ojudu mogbenye nni ọnọnụba Ifi na-emenye n'ụwa n'ezie n'anya n'ọkalịla agalị Oje mgbe enwilo ọnọnụba nụ Ife mụfụlụ kabụ na-ekwunu N'ịga dịzi ka echi nun maka na echi adagwagwo Giri ka na-egiri ododo na-eji azụ ododo nyosu ọnọnụba biri ọnọnụba na Nnewi isi ga-eji eze na nyachile a na-enwe obodo enwenu ọnọnụba na mbụ n'isi jami ọkwa ime na isi ga-eji eze chiga eze na ndị nọ n'aba nọ n'ụlanụ aka Chukwu webatanu ọbụrụzigo Oji moto mọgọ bilinu Odido nye mmadụ oge ya dịkọ na ndị
Ike tugo tugo